They say that some communities for the place where they call Ako, it will be smart, everybody on the run. I hope this thing is happening in Okigwe. Everybody for that community don't japa as the Nigeria army come burn down for many. They carry so many hearts where they for that community down. This one they happen for inside Imo State. My people, you don't read. But we get one question what we were asked today. They say they can't find unknown gunmen for inside that village. And is burning house necessary? Burning people's shop, is it necessary? Or if you know the direction where those people are, you go there and fight with them. Then they leave little people, small business where the person where they say granite for street for small shop where you get una carry and burn. And the same military, they tell people say may they return back to their villages, to their families. Where are those people going back? The house one I don't burn. Abi now for inside bush the one go stay. We don't support evil for Igbo land. Anybody we say in people no go rest. Anybody where they bring problem go give him people. If we now find the person, go find them, go where and leave the small people, leave the people they do business. The small people that have small business, what do they do for inside street alone? I want you to watch this video and see this man now. See only one bag weighing carry. One gala must go. Now he die aside. Waiting this man now. Waiting this man go they think for in head. I don't know. My people, make una watch this video. And don't forget say you still there for Pump Info News. Watch this video before we come back and continue. We are here live and direct in Ako to show the world what is happening in Ako. Ako in Okigwe. The zoo army invaded the community, destroy people's property, burn people's houses into ashes, destroy everything in Ako has been destroyed. Every shop. And when is the here in Ako again? Mother knows in Ako. Shop on in there may be such a shop or more mother, but I should chat or more mother. Who charge their properties? Among Nigerians do the property in the mother. Don't them mother. Put on them mother. Ever not possible where I am do for the Nazi. Even them man up at us. I have on your about full, we are the empty. Shops, people's shops. Shops in the mother. Africa shaving in the people shot the whole properties, people's property. Everywhere. I know now right now, 7th of December 2024. After the war in our people's houses were burned. Now our community. After the war, Tama Kaibera can take the record and the details of what Nigerian zoo have done in Ako community. How about everywhere Ako, maybe a people's property. People are rendered homeless now. Children are motherless, fatherless. I don't know the kind of intimidation the people of Ako is receiving in Okigwe. Ebeni na barako ndị zoo egbuola ha ndị obodo egbu ụmụ ogbenye atagbuola onwe ha n'ahụhụ. Ụmụ ogbenye atagbugo onwe ha n'ahụhụ n'obodo a. Enwe ụlọ ọnụ na-akọ na-ebu ha bullet wound. Enwe ụlọ ọnụ na-akọ a na-agbata ha egbe. Enwe ụlọ ọnụ na-akọ a na-agbakọ ha. Ego obodo ara ndụ karịrị akarị. Bọtanya aha the best. Ahụ Igbo ka ndị Igbo. Ahụ Igbo bụ. Ikelele. Nkanele. Iwu onye elebe. Onye akụ. Ele ihe mere nụ.
ụlọ ahụrụ m na-agbara ya ọkụ maka nwanne gị nwoke eleghị m ebucha ihe na ya ebucha property na ndị amị Nigeria ebuchi ọkwa ndị Igbo Hey. ọkwa ha nọ ha eburuchara property ndị Nigeria ebucha property eleghị ha gwara gị ajụrụ ha m ihe m eji mgbe ọsọ mụ chacha ahụ adị m chọọ ihe m eji mgbe ọsọ ha jụọ m ụmụ enweghị ụmụnne mụ chiche nwere m ụmụnne chi anọcha ọha anya mgbe hụ kpọrọ m asha nchala ha kpọ m asha ma ndị na Amerịka ma ndị nọ Lagos isi Lagos bịa ebe a bịa kpọrọ mmadụ ọ dị izi mụ na ha mere argument nnukwu too much ha bịa jụọ m gentle mụcha nwa m onye a na-akpọ gentle onye nke ọdọ jụọ m Ifeanyị ma nke otu o mere obodo anyị mụ jụọ na achị gentle ọ ya wụ onye isi anyị wee ji eji acha ha m ọ dị ka bekee ha dịkwa sọ macha ha aga m skuul otu mụ na ha ji mebe bata emechara gba ụlọ ọkụ bụrụ property si gị eburu ha property gba ụlọ ọgwụ nke nwanne m nwoke nke obere nke dị m mkpata ụmụ ọchị mana kemgbe e wechara ihe ha laikiri ebe a and ahụ ngana ka ha ji mere gabi plus ụlọ nwanne nwoke nke ọdọ ka iso ha ebe amakwanụ mgbe ha wetara katapila bịa kiri ya maka abachara mba ha tinye anya ndị mmadụ anaghị n'obodo ndị obodo na-agbawụsịzi agbawụsị akwa unu na-ahụ ya ma ndị na-akpọta ndị amị n'obodo ha si n'ọka kacha mma ama m chi ndị ụlọ anyị aka ha nọ onye ha ji chi m afụchapụ maka ma ahụ nweta ụlọ anyị ha nwere ike ha agbanye onye ha ji chi m afụchapụ lee ụlọ dị man ụlọ ya agbagodiri ọkụ ọ nwezighị ụlọ nga obi na gawa ụlọ nwanne ya nwoke everywhere emebisechara ha ebe niile ebuo properties ndị mmadụ ha 7th of December 2024 enweghị ụlọ nọ n'akụ na-ebughị bullet injury. People are running away from their ancestral home. People are running away. I want the ICC, the International Criminal Court, to investigate Nigerian government. Properties in the mother hand. We are getting labor. Now, ụlọ ndị mmadụ. Nwezi onye nọ n'ụlọ. Onye ọbụla agbawụshala. Enweghị ụlọ nọ n'obodo a na-ebughị bullet injury. Aka nọkwa n'akụ community. Shops, people's shops. Abaka. Welcome back, my wonderful people. As I don't watch that video, so this is not the place we are the talk about. So most often I go no more better. This place will be your village. Drop in comment section if you know what is really going on here. Tell us in the comment section. But for the information, what would they get? The information, what would they get? Now be say this Nigeria army, they say that they find unknown government and the Biafra Liberation Armies for inside this place. But the question that I'm asking is Biafra Liberation Army, are they the ones selling chewing-gum, biscuits in those shops? Why are they burning people's home? Okay, if this man that you born in house now, say the man na person where you define, why you leave the man born in house? These are the questions. So all these things where they happen for our land, I know say so many people for their hand they inside. The insecurity, what would they talk today where they our land? Some security people on their hand still they inside. So the small business where our people they do for road, they still they burn them down join. I don't know when person one go buy cow. He never reach where cow dey. You see goat for road, leave cow wey one go buy, dey pursue goat wey dey for road. Na wetin dey happen for this video. So why don't you go to that bush where you think that those guys are and have it down with them there and leave this petty business for the street alone? My people, make una share the video and drop your own opinion for inside comment section.